Ndebanye daalụnụ nke onye chiri nyazere unu nwanne akụ nwokwu okwu nwa ọzọ bụla na-apụ n'eri akpụ nkọrọ nwanne ọnkụrụ tupu ị na-akwado ịnụ nwaanyị tupu ikwube okwu ibe ezinụlọ burugodo ụzọ na-elu anya na anya bụ ezinụlọ mara ife ị kwesịrị ime tupu ịnụbata onye ibụọ maka na 75% of esemokwu a na-enwe n'ezinụlọ tata bụ ụmụ nwaanyị ndị arụgoro 40 years jụrụ ịnụ di jụkwa n'ịmụ nwa nwanne ọha nwa na-ebute nya bụ esemokwu o nwere ife nwaanyị ahụ ị ga-anabata ga-eme ka dị ya mma na ọmata ntu ezi omume fụrụ nya si wọdụ nya bụ nwunye gị ahụ nwere otu ọ ga-esi mụsie amụ ike ọ sị na ọ bụ nyanwa ka a na-amụ amụ o nwere otu nwunye gị ahụ ga-esi yiri ezigbo akwa pụta na mmiri ka onene onwe ya ọ sị na ọ bụ nyanwa ka a na-eyiri akwa ikwuo n'enu ọdụrọ mma ikwuo na ana ọdụrọ mma iji ikwu ọgwa ụsị na ebe ahụ be nna ya go na aba ụnụ ọ ma chefuzie na obi nwaanyị anụrụ anụ bụ na be die ka ọ dị nwanne tupu ikwube okwu ịnụ nwaanyị buru ụzọ tọruo anya na marịgodo ọtụtụ ifie ị kwesịrị idozigodunu ka ọ ga-abịa ịnụbata nya bụ nwaanyị udo enwe ike tọọ atọ otu ọ dị na nwaanyị ka ọ dị na nwoke nke nwoke bụ na nwoke ruru 30 years ruru 40 years mana o nweghị ife ọ na-eme ọ dị-enyegbu onwe ya nri nwanne o nwere mgbe iru ji atọ ya amụ o nwere ife imerụ ka obi dị ya mma na-abụ na o nwekwara ihe ọ na-eme otu a ka ọ dị na nwaanyị nke nwoke bụkwa na ya ka ọzọ bụrụ nwanne m kwuru ya wee sị na nwoke ọbụla enwere ego na ọbara adịrị na-arụ ọbara ada arụ ọrụ na-arụ ya nwanne ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị gere na ihe nwanne anyị nwoke kwuru okoko ịtụsakwazi ozi a gwakwazi anyị ihe iloro maka ya bụ ife udochia na ụmụnne m daalụnụ ụmụnne m ụmụ agbọghọbịa ka m na-agwa ọ bụrụ na ị nọ close to 40 years ma ọ bụrụ na ị fọrọ di nwanne pụrụ ime mụọ nwa ka ife onye ya emeghị nka ọ bụrụ na ị nụbọrọ di bụrụ nwaanyị wee ruo 40 years tụrụ ime mụọ nwa atazi na amụ nsu ịmụọ na amụrụ nwa na-ebutere nwaanyị ịta ịgọ ịmụọ na amụrụ nwa na-ebutere nwaanyị isi amị ịmụọ na amụrụ nwa na-ebutere nwaanyị ịta